Kpakpando n'igwe na-eje n'ọnwa ihe emeruo ga-emeta ya onye eme ya mma ọ bụ n'anya na-alụ ụmụ Igbo ekwe metọ n'ikolo haha ihe emeruo ga-emeta ya onye eme ya mma ọ bụ n'anya na-alụ nna m eze na-abata m eji gwọgwọgwọ esere bata oye esere bata oye ọ sị ma nụ ya dube n'iche ebe ni o ọ dịgasị na-abata m eji o ọ sị ma nụ ya dube n'iche ebe ni o ọ dịgasị na-abata m eji o ọ bụ enyi ka bụ isi oche enyi na-aga na esoghị n'azụ eyo ụmụ Igbo be anyị eji aka one ghara one asọ nwata nwaanyị na-egburu n'ogwu ya anya esokwe na ya eme ma wuo maka na nne m bụ omenala nwaanyị kirikwe m na abụrị ba gbagbo ya na ya ọzọkwa ime bụ na oge na-ede ọ bịakwa